anyị abala na agba ikpeazụ n'ihe na-eme n'obodo n'isi mbido telivishọn na okwu gbara ọkpụrụkpụ anyị ji n'ọnụ taa. Ọ bụrụ tupu anyị aga obere ezumike, anyị gwara unu na anyị ga-eleba anya na ihe ndị road safety na ndị VIO bụ ndị okwu a tọgbọrọ n'elu tebụl ha, ihe ha kwesịrị ime n'agbanyeghị ihe ọbụla ime ka ihe dị otu a belatatu. Kee ihe chere na ndị a anaghị eme ha kwesịrị ime. Road safety na nke a na-akpọ VIO, ọtụtụ ihe ha kwesịrị ime ha adịghị eme. Ọ karịrị n'ihi na ọnwụ na inye mmadụ ọrụ, onye ahụ inyere ọrụ kwesịrị na-arụ ọrụ enyere ya. Ofu ihe ha kwesịrị na-eme kachasị mkpa dịka ka m were onwe m wee maa atụ. Mgbe m gaa driving school, ka m gasị nyawo driving school, o nwere CD a na-enye. Ihe da CD ụda ize ihe onyonyo ka ọ bụ itinye n'ihe onyonyo gị n'ụlọ gị, ị na-enene ihe gbasara road signs, ị na-afụ ihe na-ebute accident, ị na-afụ ihe nwere ike igbochi ya. Ị na-aghọta ndị na-enye ihe ahụ ndị road safety na ndị VIO. Ha kwesịrị ime na onye ọ na-akwọ ụgbọala ga-enwe ya ọ ihe ziri ezi ka n'ihi na ụbọchị nnenesịara omemụ na-aga njem mfụ akara n'ụzọ nya sign ma mara ihe akara aha wụ. So ha kwesịrị ị na-eme mgbe ọbụla akwụsịgodi driver, ọgwụgwọ na akwụkwọ gị niile ezuru ezu. A na-ekwuzi okwu maka ndị road safety now. Ọnwụ na akwụsịgodi driver, ajụọ ya maka akwụkwọ ya, o weta akwụkwọ ya. Ajụọ ya maka akwụkwọ nke eji akwụ ụgbọala, o wetasi akwụkwọ ya niile. Ọnwụ na ozuru ezu, ajụọ ya ajụjụ ọnụ, ewere da sign jụọ ya ajụjụ. Si ya sign dị ntu a ka ihe ọ bụ, sign dị ntu a ka ihe ọ bụ, akara dị ntu a ka ihe ọ na-arụ. O so n'ọrụ ha. Nke kachasịkwa mkpa dịkwa ibe ọkwa na-enwekwa ike ị na-emekwa ha ka adịkwa agba mbọ fụ na onye agha kwụ ụgbọala, n'ihi na ọ nwere ụfọdụ ndị kwụ ụgbọala ha anaghị ahụ ụzọ ofụma n'abalị. Ị na-aghọta ihe m na-ekwu? Ha anaghị ahụ ụzọ ofụma n'abalị. Ụdị ndị ahụ na ha mewe njem chiji bido ha ịfụ na nsogbu adịgo. So ha kwesịrị onye ọwụ na-akwụsịrị onye na-akwụ ụgbọala ekwesịrị ịjụ ya, ekwesịrị ime ya dat ọwụ na ime test immediately aha enwere ike nye ihe si ngwago ihe dị ebe a ngwajide ya. Ọ bụrụ na ana m ihe kwuru, ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ọ tapịala nke ahụ, mana ana m asị na ọ bụghị naanị onye mara ihe na na-asị fụọ n'anwụ. O nwere ndị na-amaghị ihe a na-eme asịkwa ha fụọ n'anwụ, ejiri maka ya mara ihe. O nwere ihe ndị ọzọ nọkwa n'elu ya. Anyị ga-asị ka unu wee gee ntị, tụọ ntị n'ala nọ banyere ihe dị otu a. Mana mgbe nna anọ nke ahụ, anyị ga-emechi. Ana m asị ka nwanne m nwoke kelee unu n'otu nkeji, gwa ha aha gị, kelee ha ka anyị gaa ka ha nụrụ ihe ndị gbasara ihe dị otu a. Udo dịrị ụnụ. Ebe onye anọ na-ege m ntị, ị nọbeghị, ị na-azụ ahịa, ị nọ n'ọfịs, ọdụmọdụ na-enye ụnụ tupu gị eburu ụgbọala, gị leruo ụgbọala gị anya, etinyekwana ihe n'isi na-eche ịnya ụgbọala, n'ihi na ọ dịghị mma. Ọ wụrụ onye ọbụla na-eme njem, etinye n'ihe ọbụla n'isi, then ị ga-agbakwa mbọ fụ na ị na-emekwa njem agba na oke speed, make sure na all the road sign ị na-eso ya n'usoro. Ọnwụ na ime ihe dị ihe ntu a, o ya esi ike ihe mberede nke okporo ụzọ eme. O megodi eme, ị ga-adị ndụ n'ihi na gịnị? Ị yuzuru seat belt gị and ị na-eyuzukwa ihe ndị ọzọ. Aka nkwa nwa